Igwe Ezeọha, Ezeọha. The only doctor were traditional ruler, not native doctor, medical doctor. Nwanne Igwe Ọhazuchie nke Ekpọ, nwanne ya, nwanne as a blood brother. Igwe Ahali Achị n'Oji River. Igwe, eji m aha ndị mụ na ha yi bịa maka ịwụ part of the kingdom were ekele, were asị ndị anyị na ha yi bịa na igwe m na-asị uru uru eke. Tụọ na ezi ọgọ ya na ala ọla. A na-ekelekwa, o nwere igwe ezigbo oyi m mfo, igwe ezigbo oyi m mfo, mana ọ dị ka ọ na ọ mara kịta nkuli ka m legharịrị anya wee fụ ya. Oyi m gboo gboo.